ịmụ nwoke ịmụ nwaanyị zụọ fa n'ụzọ kwụ ọtọ ka anya luo fana nwoke jebe ozi nwaanyị jebe ozi ibelive osi amen. Oke nwa na-eteki ova ọ ya ekubi nsị ọ ya enyelu m aka ifuru efele o ji ga-ekwue so Adaobi ejeketego ọsị anya pụọ ka o tekile ova ka m aka maka otegofa ji gbacha bọọlụ ọnata wee si Adaobi mba ka onye aka tata nna yelu mama m aka ka okwu bi m. Ankuche binsu mmale bulonye wetinga na freezer. Adobe na mama mbe na lolu kanyelu waka. Na lebulo iwe. Ana malebu beans nkuche na afele. Amichegum. anyị sila esi n'Easter anyị nwere ụgbọ nga friza so abịa sitecha elebelucha anya donyeche na friza maka mgbe a ga na-ebupụta ya ka ọ dị izi ọ bụrụ na ilebelụrụ ya wee donye na friza mgbe ị ga na-ebupụta ya ị ya adị nnukwute confuse so oke nwa enyego aka unu afụgo ka o si wee nye aka wee solu wee lebeluo wee donye na friza so biko nye na anyị akala ịfụnanya ma kesakwa anyị nye na encouragement ka o nwee ike na-emekwa mmụọ nwoke sibe ite nwaanyị sibe ite nwoke jebe ozi nwaanyị jebe ozi ọ na-adị mkpa ibelive osi amen haleluya. Aha m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Elisa ka nsi na-ewetara unu ozi ọma ka emesịa n'o